Anybody can no Kabani don't on Chakoshe. And I rush this video, Makama no get aka. Last time I made video about Onodua in Nigeria ka obodo ase kpa ya ase. Na kesi we dollar na aga we na afọ ya ka $1 na aga. No nya mele eji eme ihe anyị na anyị nwa amaro. We kwusi anyị ụfọdụ wọtalia many people na ajụkwa ajụjụ ke way forward aga mewe. Number 1, information ka anyị nwere na Igbo, and because na anyị nwere information enwekwe ebe anyị ji iru eje, enwere ebe anyị ji azụ eje, anyị ga na-agbaghalị ka mkpụrụ amụ maka na anyị nwere information. No matter how your age, if you are not well informed, ibu okpokolo ive. Number 1, ka njuze gị gọọmenti anyị tiri na South East ya ka ọlụfa since eji nụsị ọgụ Biafra ka ọlụfa ka ifefa na-alụ since eji wee nụsị ọgụ wee move on ka ọlụfa na-alụ na South East. Allocation si na federal gọọmenti wee na-abịa na South East enwekwa ụbọchị ịnụ kepu na gọọmenti kafasi hate ya kafasi kpa ya asị na fa jidewe allocation na-abịa in any South Eastern states. None. Now those allocation ka ebe ha ji eme jikere onwe gị ajụ any gọọmenti bata na ọrụ iro after 4 years or maybe ọwaba ọrụ iro ụfọdụ rụsi ilo without gota, ụfọdụ rụrụ iro feduwa ha eduwa asphalt alụọ na aghalịa fa ji na-eme na-ebube ego. Any gọọmenti bata na oweri eme campaign ruo nke ị ga-anọ how many years ịwa o mebie. So ilu ka ha na-alụ license eji nsi ọgụ Biafra till today, and ọ bụrụ ndị Abuja na-alụ ọlụ ahụ ọ nwanne gị mụ na gị na agbata obi anyị ụmụnne anyị wụ ndị nọ nsi na those gọọmenti and ọ ha na-eme ya. Ọ bụrụ ndị Abuja enwere ihe ha na-alụla anyị nothing agbabala anyị aka wele anyị na-egwuregwu ichi jide onye ọbụ o mee gị ka ị mara na eheti gị eheti gị nweche na Abuja ka ihe na-eme gị esi Abuja ọ na n'ime here. Our problem here would be very very big karịa nke na outside. Yes, mụ kwuru ya. Mụ na gị na-agba amara ihe anyị nidiri n'aka gọọmenti, amara ihe gọọmenti kwesịrị inye anyị amara ihe gọọmenti na-ada enye anyị amara ihe anyị na-emisi from gọọmenti. Enwere ihe anyị ma I just know like this. Onye mere onye tie street light ụmụ ya bịa gọrọ ya na ịdị anyị mma mgbo nothing. I bụ business people. Onye nwere mana business people ka anyị bụ. Ka ihe gọọmenti na-eme in order to partner with investors and business people juru na anyị in order to have a stable economy, create job and infrastructures, companies, industries that can take and employ our children. Now, let me draw your attention. Government put us in a scholarship. And then you want scholarship to the university. As they are giving you scholarship, they are not creating any job. You as a graduate, I get employed, you don't create any job. So they are not trying to tell you that no ego si akwụkwọ ijecha na obi gị lee mee visa ịdị lucky ijewe ebe ije je rụọ ọrụ. They don't create any job, no job opportunity. They will give you scholarship enye gị unu agụ akwụkwọ for free kunu pụta bịa buru laptop mebe yahoo, mebe hookup, mebe kidnapping, mebe fraudster, mebe agboro, banditry. All you have na form unu faju na egwuregwu. That is the only thing. Wakeremo one southeastern state, just one southeastern state where one company, one industry, one factory that can employ like 10,000 workers in that state. Just one. And well, so free education now, when there is no work. Is it federal government that will create it? State government, what are you doing? What are you doing with the allocation? The revenue
generating. That will reach everywhere now and ego, now and the motor ego, now and the business people. What are you doing with the money? What are you doing with the money? The people like myself need ego. What are the people demanding from you? Nothing. That is where we are. Because you are not partnering with business people. People be as the mepe business. I mean, mad employ. For the cashier, now 25,000, 30,000 a month, 40,000. Only now 25,000 in economy. You man no riki in a deal. You man no riki in a dinia. Ida no zugi. Ozuo onyema, mozuo neboy, mozuo befa. Obolo nwanyị. Ida na ona lande man na line. Go na alia in order to increase your salary or can you take care of her because even a salary and not take care of her or no make hook up. Because of what? What can 25,000, 30,000, 40,000, 60, 70,000, and even 100,000 do for somebody in this economy? Nothing. You have light bill, NEPA bill, feeding, accommodation, transportation. What are they to take care of in the 100,000? Then a quarter tax and so many things non email. It could be school or education. It could be. Now, because the government has failed to do their mathematics and do their work, the government are supposed to partner with investors in order to create job for our people. They are not doing that in the southeast. I've traveled all around the world. Let me shock you. What government can do? Do you know that now? Use this hand wash. Gabi gasa toilet wele aficha ike. Sachasi ike ofuma. Hand wash here. China na alo nebudatala eba. There is no country in Europe and America that uses that hand wash. You can't find it in any hotel, in any house. You can't enter into that country. Hand wash. Because of what? The government is giving protection to tissue companies in the narrow tissue and serviette. Because you will take that hand wash. Case you use tissue reduce. Everybody has a big. Manasida. Alwo nyebe ozo. Ebudati eba. Then tissue na naru no oboda ama the customers. There is no protection for business and investors. This is what our governors are supposed to sit down and discuss. How to give protection to investors so that I can buy. Create a job opportunity. Currently, even the government is even making it hard for some investors to come into real estate. Then in your state, some of them are using money to scare them away. Some can't give them CFO. Some can, they just use them and play. What are governments doing in order to partner with these investors and create jobs for the masses? Nothing. So you look at Analogi, Pentieregi Hospital. They can't use that hospital themselves. They dare not use that hospital themselves. Yeah? And then no. Then I run civil servant. I call 3 months. I 7 months. This is what they are doing. In Yetenzu. Then when people take up to crime, they will set up a group of boys. Sinafaga combat a crime. Bule webi na akwa 70,000 and 100,000. Onye bule webi na akwa 70,000 and 100,000. Not ori ki deal. Kedi even 70,000 and 100,000 ge melie. Onye bu egbe mwe na ya ahụ. Nwunye na ya ahụ, nwe na anyu na agbo agbo. Akwụkwọ ụgwọ school, akwụkwọ ụgwọ transportation, akwụkwọ ụgwọ house rent, akwụkwọ ụgwọ feeding, akwụkwọ ụgwọ NEPA, akwụkwọ ụgwọ light, akwụkwọ ụgwọ anything, recharge card, anything. Kọfọzi akwa ayi na alụ 100,000 ka ị na-akwụ ya obula egbe. Ọrụ ori gị na-edi ya. Onye afụ mmadụ n'ụzọ, ọmabulie, ọtachi afụ ego, ọmabulie, ọkpagharịcha ebe dị lonely place, ọ nadị ya dị ego. Onye afụ ya ọgbawue dole egbe. Wa ka o were ego je solve mkpa na mmanya na nwa. Ọ bụrụ ori ka ị na-create instead of creating job. There is no job security.
And we're going to make a factory, and government is not partnering with that person. When government partner with you, they will protect your job, give your job security, even give the workers security. They will make funds available for people that want to take loan. Why are China big now? Every Chinese, they have access to loan to do business. The government cannot do this. And we are crying in Nigeria again. Ibulu sizie egbe isi ụmụnne anyị anyị na-egbusisi onwe anyị. Ipụtasị na we are bad while you are the center of it all. Ọ gụnwa bụ even when you live in this. Mana ndị be anyị amụrụ ihe na-eme. Sincere eji ekwu Tinubu na push bill ka enwe regional policing. Ndị be anyị enwego meeting vamelo can create here one security outfit gauge the whole southeastern states so that usually no Abia state Anambra malo onye ona malo achubo onye oli na Anambra enwudie na Enugu ma onwudie na Ebonyi enwe one security network that will sharing information together ana agba gbakosi ona asumunna aibudo umunne na eziokwu enwego nke create enwego nke no in process nothing, at least to the best of my knowledge for now, nothing. What our government doing? What are they doing? Since you bandits taking over, what can the government in order to secure our bushes? And what group was saying that I know na wagari ni mafia na enwe ndejide nothing. Ihe anyị na-eche bụ ka ha strike ya ka sị na agbara ụfọdụ ndị mmadụ before ha bịazie we will swing into action. Ihe anyị nọ n'iya and ụmụ ihe ndị a ka ị na-eme expect ka a na-akwụ tax, ka a na-akwụ VAT, ka ị na-generate revenue. What are the government doing? Kwụsị na ịrụrụ anyị iro, Sanity right, street light. Nobody have a plan to develop Southeast. Find a way to connect the whole Southeast with a train station, with a train movement for transportation. Connect the whole Southeast so that the whole Southeast can even be easy for people to, at the whole Southeast. Ogadila is. Find a way. Ndi Igbo Diego, when all these governors come together and source our wealthy brothers and everything, we can do this because we have the money. But nobody is ready to do it. And the people are leaving you people because now what they are supposed to expect from you people. They don't even know what you people are denying them. That is the information. One thing. When we source ourselves out here, now East here first, then we now have a mouth to talk about Ndeni because Ndeni will be a problem. Our people not see Ndeni na law na your favor. One day they will have to come back here when you make here to start working. They will come back here. Not only them. When you partner with investors and create industries and companies, factories here, other people from other tribes will be forced to come down here. How ga abia here? Na achọ biri na arụ because ebe a ka ha na enweta ọrụ na akwụ ụgwọ. Then anyị nwa nọzi here. Every job ga nọ here ga-epu n'ụzọ wegoro ndị be like 70% before ndị ọzọ. Ndị be anyị because ịchọwa ndị dị competent ị ga-afụkwa na ndị be anyị. And in the government abatago, so jobs are protected, laws are working, things are not galomia. And when those also see from the other regions be in this region, they are bile now go for the go property, for the main investment, for the setting of business, because never on azo. Mbawe mana use the government for seaport because Hagafuna here is generating revenues for them, and the Nigerians are living here comfortably. They will do it. All good never like it or gave me for Nigerians that are here. They will give you seatboards to make sure that the revenue here is generating will keep coming. We have everything you need. And can you go na Ibeto seaport is working in Port Harcourt? Can you get any excuse?
mana ndị be anyị amarọ maka na anyị amarọ ọnọdụ anyị nọ n'ime Naijiria. Onye melụ ije na amụ ọdọfi na agọ na Festac ifu ndị be anyị were interlocking machaa n'ilo street, mana be anyị ebe a onye a ga-anọrọ na-eche gọọmenti ama na ya adịla, mana iji agba interlocking na be onye ọzọ. Nke a bụgoro nke ngo na egwu ndị egwu a na-apụta, ọ na-apụta Disemba, a ga-agbụ ya agba Igbo n'ofeke mgbe ị nụrụ ya ka ị aghọta. So mara ihe ị kwesịrị bifo ịchọbago ndị ilo, jidego ndị nọ n'ụlọ hia, ndị anyị tinye na gọọmenti ka efefa na-alụ. If they can come together and work together to make South East great, then ịma na onye Hausa ahụ your problem, onye Yoruba your problem. Ha nwa ka a ga-ehold to ransom until they do the needful. Mmarụgo n'ihe ị kwesịrị ịma first. Information is very important as Ndi Igbo. Make sure you keep sharing information ka people mara ọnọdụ anyị nọ n'ime ya, so that infrastructure of our bụ ejesi afa ga-akwụsị ya na gbalagbala fụ oke ọbụla ala. It's a way forward. This is only but one nka ya echi ata ka ngwa n'okwu. Daalụ.